ele onye aparịsa nwa hụwa n'okpuru aja ejede nwa enye akụnye ihe niile a sịkwala gama ọmụrụ nwa asịwa ọnwa ya ọmụrụ nwa asịwa ya ọmụrụ nwa asịwa ọnwa ya dị anwara keto anwara keto anwara keto anwara keto anwara keto onye saya masa nwa keko onye saya masa nwa akụlọ onye saya masa nwa akụlọ onye saya masa nwa akụlọ onye saya masa nwa pupu onye saya masa chenye nwa ịmụcha nwa na hasia nwo ịgbata akụ ya la achọnụ ụwa anya sonye ga-adịle gịnị onye sụrụ nwa m uru ya ka o ụwa anya sụ nwele maka onye nwere ntị ya nụrụ olumo ọ mụrụ nwa zụwa nwa ya a sịkwa m gwara go anyị gwa ka usi eze baka ya anwasịrasụ ugwu obodo anwasịrasụ jem obiọma o anwasịrasụ useko anwasịrasụ kasọ mma o anwasịrasụ paso olileanya anwasịrasụ nọ ndụba ihe ọwụ ụlọ mere ezumanya anwara keto ọ mara keme o omeni nne m Roida chidi mebole Kruli na nunolumo Akrulo one of Mebune Captain Arinze Yara mumunne makwụkwọ Zola mumunne makwụkwọ Zumumunne makwụkwọ Ahomara keme Ahomara keme Ahomara keme Ọmụwara kebuo nwa nwachi maka yo iri maka nwaro maganya eze baka ya o omeli ji doguwe o mere bere simi eri na ya igbole agba nwanyị na-eji ya dị ogbunni ji dogofo orele onye mụrụ nwa ya zụma ya o ajakado onye onye so jiremekaye ị na-anụ n'olumo nasa nwa ma gbọrọ mana agalarị mmanya ga n'ịgba agba mara ya dịkọja anya hasi ya igbole jenye n'elu wasịla ndị mmanụ jenye nana onye gala inye anyị nwa jina mego onye gala inye anyị nwa onye gala inye anyị nwa ndị dị mma nọ na onye amahụ oke na
nwa ya zụmaya o onye mụrụ nwa ya zụmaya anwasara asụ ugwu obodo chifima nwa ogwe na-anụ n'olu m o eji ọha dị gọbala ụwa sakara aka Okechi nyere mmasị onya na nna m ya Igbole emu nwa ya zụmaya anwasara asụ jem obiọma amasara asụ useko ọwụmugwu gazụmaya o ọwụmugwu gazụmaya ọwụrụ onye apara gazụmaya oro onye lele ụwa onye mara ala nwachi ya ga-agozi agala m ije ụwa gbọmanụchi m nwa anwa ugwu obodo ọmara keme ahọmara keme ahọmara keme ọnwụara ka egbuo Chimampa Madoha Agiwuchi driver Pakis photo
ebere nwa akale kpano nna bụ ihe kpano ọnọ Romania onye ma Reverend Chibuzo nwa akale kpano onye mma Kelechi nwa akale kpano meje mọnụ alụwelule egbe jeje ọgụ egbe jigba gbu atịrị ya dị brọla gị mmụọ Rutu nwa akale kpano na ndị kara aka nnabe Mr. Anton Anuforo oke nzewa na ọfụmụ ka abịa abalị jema mewurela gojo onye isi ala lee onye isi ala nnekede edewokwa ogwu nwoke ọma ya dịla gị Emeka Ọbaracha ekpe Emeka onye sele iwu nwafọ ọfụmoke abalị jema mewurela gojo mafụla akpọ asị ya kachi ya gị oke mma kpanụ n'osi ka anya sodo aka spiritual powerhouse ọwụ nwafọ mọgị umekwu n'anya agaje mahasle Chief Titus Chike Amadi akụdị na nwa nwanyị fụngọgbala mekara aka akụdị na nwa ọwụ nwafọ umekwune ọnọ ọlụ Frank Nelson Okechi Ejechi one of Ejechi Agiwa assistant chief driver ITC Limited Imo State ọnọdụ ga-adị egbe mma one ọfụngọgbala ịnwa fụm Ejechi umekwu n'anya Adamabedi Nwakuwe Adịwụ manager Arik Airline onye mma arịbrọla gị mma n'ọdụ site ala Mrs. Eugenia onye mma ya gaziela nọ ndị mma o nlemejemanụ ụsa gọdị iwu nna onye mma kedu kwanụ maka demma aba okere ichie milion ịnwa afụmọkụ obike Donsidile nwafọ ngọgbala asịmị na Ghana oke ọmadị mma ya gazie abalị jema mewurela gojo Jude anụka m ihe bụ m iwe onye mma nwafọ Owerri n'ụlakpọ asị ya rela gị mma ọwụ movement designers onye mma aka kwara aka ka ibe ya the highest designer we have in the world Engineer Tiolem mafumekune ya dịla gị mma ị na-aka na bagego gị dị mma ezie ndị mmale demamejemanụmo ndị ahụ mejaba abalị jema mewurela n'onye Captain Arizi Shimebole iwe onye mma ọchịsatụ nne mkpanụ Betel Amadi onye mma King of the Salam Pass oje gbazokwu one of Amafọ Imerewe King yarela gị mma Prince Irikpanụ Diọba Nwonyezi ị na Lagos nwafọ Amafọ Imerewe ya gazie kedu kwanụ maka Chief Aloy ololololo Shimrane ne bade baba beberojo made bola mwe andama bejeje mbara You say that I'm a poison, I'm a game. Part is pleasure, part is pain. And when we lie down
secret hideaway. Come on, leave us here to play. No, till it becomes day. It's so late, I know, but this feeling, keep it on the floor, keep it in the zone, keep it open if you unfold. Gonna keep you here, wanna know for sure what we are, we are, we are, we are. So give me all your heart, give me all your soul, give me on the line, keep it undefined. Gotta turn to keep it alive. Then we gotta show, gotta give it all that we are, we are, we are, we are. So give me all your heart, give me all your soul, keep it in the zone. You say that I'm a whisper, I'm a storm, and you don't wanna go alone. No, if we're not so close. It's so late, I know, but this feeling,